bụ Samma Igbo bụ Igbo ekenekwa m unu na nọkwa ọfụma akakwa unu nwaanyị Ngozi Mmadụ. Asị m ka anyị alụtụ na anwụ ọkwa asị ha na anwụ so n'ọgwụ kolu nwoke kolu nwaanyị ka anyị alụtụ na anwụ kịta anyị fụrụ anwụ biko na achọ m kunu nye m secret kunu tie m n'ife a na-alụ n'onwe ike ọ bụla mama ha nke a na-akọ so wee mụ na ya na-ekwu anyị wee na-ekwu okwu ọya anụwa na nsogbu ọkọs gasịrị ndị mmadụ ụwa niile ọ bụ ọsọsọ m onye ọbụla na-ebe nwoke na-ebe nwaanyị na-ebe onye ukwu onye nta onye ọbụla na-ebe so anyị ekwugidego wepụta ịmago ka o si kụchasịzie mmadụ aka nwazi maka oge ọya bidoche mmadụ ama n'ihe a na-aya a na-agba ọsị na mmadụ ihe na-achụ gị ihe na-anụ bụ ọnwụ ndị mmadụ a na-anwụ everyday dịta ime m na mgbarapụ ọlụ m n'ọlụgodo n'ụlọ nedo ezinụlọ m anya so na-agwala ya ka owu si asanụ m na na-asị m don't worry, have faith, your miracle is on the way, your financial breakthrough particular financial breakthrough that imago financial breakthrough. So mgbe jụbara ya ka ekwere ka mmadụ si break through ebe ị na-enweghị ihe na-alụ does it mean n'ọnwa Julaị anyị nọ kịta agwụ ndị nwe obodo eme mistake were ego onye ọzọ lụrụ kwụ ya na akaụntụ m ka ọ bụ gịnị kedu ụzọ this financial breakthrough si aga asị m just believe God biko na-agasị ka njọ kedụ ka mmadụ si break through iwe ihe na maka egwuregwu na-azụ biko nụ abịa mbịa chọpụta na ndị Bible believe is so much in this financial breakthrough, especially ma ndị na-enweghị ihe ha na-alụ ihe afụ mmadụ ị na-ekpe ekpere financial breakthrough ijikwa anya ka ekwe n'ihe ị na-alụ ọ sị gị na onweghị ihe ọ na-alụ maybe n'inwe certificate ị na-achọ ị naghị ekpe ekpere particular ka ị nweta ọrụ ịnidili ebe ị nwere aka ọrụ ị naghị ekpe ekpere particular ka ọlụ aka anyị na-alụ ka ịmago ka amalụ gị n'ihe ị na-alụ ị na-akwana ọbụla ahịa ka ị na-azụ ị na-ekpe ekpere particular ka ndị afịa ndị kọstọma ka ha loketie gị nke ị na-enwere ihe ị na-alụ chali ọ bụrụ housewife ka ị bụ bụrụ nke ọbụla ị bụ ọ bụrụ na nwa agbọghọbịa na-enwebiri ihe na-alụ ịnọrọ ị na-ekpe ekpere finance ego wee sị ka njụ unu maka na ndị nna nna anyị kwukwere sị na ọ bụ onye lụrụ ụnụ na-eli na ọ bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ ọkwanye mere ndị oyibo ji kpọọ ya workshop iwu ọkụọ ịchọpụ ọnụ nke anyị ọ bụ dịnụ chọp wọk ọnya mere iji afụ ndị mmadụ afụ mmadụ ihe na-esili ike tata echi niile ọ kpata n'ego isi ya nna akọbụ nne ka ekwanọsị gị na-aga ọdụ ifu mmadụ onweghị ike ịkọwanwu ihe ọ na-alụ ego jiwe dị ya n'aka wesịnụ ka njụọ kedụ ka anya bụ miracle na-esi eme maka na nke a gosiri m na ndụ ori dị ọtụtụ n'ime maka na ịnọlụ ị na-ekpe ekpere financial breakthrough ịgagidezi onwe onye nke ya dapụrụ ịtụtụrụ isi na your own breakthrough no ori ka ọ bụ ị nwere ihe na-abụrọ nke gị ifu onye ya pụnarịnwu nke ịpụnarị ya isi na ibrek go through ibrekro through ọ bụ ori ifu onye ya emegidenwu wee nala okie imegidie chele na ibrek go through ihe ọ bụla ifu as opportunity ọ bụrụ opportunity biko nụ ụdị nnọkịta nne nwere ihe m na-alụ adị m ekpe ekpere financial breakthrough ihe na-ekpe ekpere ya bụ ka ọ ya anụwa ka ọ kwụsịzie anụ ka mmadụ pụkwa na-apụọ meghalịa na-arụchọ ihe ya alụ ọ bụrụ nke mmadụ enwere ihe ọ na-eme ịnọlụ na-ekpe ekpere ego ebe na ka ego nwaanyị esi bịa ọ nke onye ọzọ ka ịchọ ka ọ dapụ ka ịtụtụrụ ka iche na ọnọdụle ka ị esi ịnọkọta ego esi n'elu daalụ gị ka ọ bụ nọọ Chineke ya ba nnọọ mmadụ n'obi were afa gị nye onye nwa sị ya ngwa nye achọgala gị ọchọga gị onwere ego nye gị kedu ụdị na o si eme unu kọọlụ m ngwakwanụ biko na m achọrọ igbu oge unu ọ na-asị m ka m lụtụke n'aka n'ihe financial breakthrough anụwa ka m gwakwanụ anyị na ọkwanụ na onye lụlụnụ na-eli ọ bụrụ na ị bụ onye kwetara na ị nwere aka ọlụ ị nwere ihe ị na-arụ ị nara azụ ahịa ịnọlụ isi na ị na-ekpe ekpere finance ị na-ekpe ekpere ego malụ na ori nye abụọ ya abụ akpọwa ndị yahoo idebe iru gị onye nke a yahoo
akpọ onye gburu mmadụ nye onye nke gburu mmadụ, akpọ onye zuru ori mee onye nke, mana nke nwe ịnọ nwere ihe ị na-ala ị na-achọ onye nke ya adapụ ka ịtụtụrụ malụkwa na ọkwa otu ụgbọ kedu afa gị Chikanso ma ọkwa na ọ bụ otu ụgbọ bụ unu nche wee na-aga ngwakwa na Igbo nwe m ka m pụtakwa ka ehicha